ite nzu si agwụ na nwadị a na ya abịa adị a na ya bụ Arize Amadike na ọ ya bịara n'obi ikwu nne ya wee na-ayọ unu bụ agwụ ka unu tibolie meghelie ụzọ ka unu chụbalịa ndị ilu ya ka okie kwesịrị ka o ketebe okie na ndụ na-achụ ya nụ ka o nwela ada na ndụ ọ na-achụ kaba daa na ọ bụ ụdị ọ bụ aṅụrị n'iwe unu bụ ndị agwụ melie tata na ya bụ ọgụ unu gbalịa na ọ na-ekene unu ekene babụ ndụ jelie ajọ ije babụ ndụ lụrụ ajọ ọlụ babụ ndụ gwọọlị ajọ ọgwụ o mete ka o vulu ọ nyekwanụ baba gbaba nje ndụ si na isi na-awa aja wawelu nke ba chụọ na o wetelu unu ibe si ka unu mee n'ọnụ na ọbịa na obu ngene ọbịa ka unu lie ji ọbụ o wee sị na unu bụ mmụọ niile nọ na ikwu nne ya na unu ya elikwa iwe m aka n'ọnụ na ọ gbaghekwulu unu obuo wee sị ka unu bụ ndị ichie nataba na ndị ichie be nna ya ga-esokwa unu na-anatakwa n'obi ikwu nne na-akụ nji ya emie nnekwuo mekwuo ya oke n'ụwa ka ndụ na-achụ ya kaba daa nọ iwe na-ayọ nọ iwe o ji maka ya bịa n'obu ọya mara nzu mara edo si ya bụ olu oyi ya bụ olu Arize Mawedo ya bụ oli oyi odo n'igwu nke ọ ga-abụlụ unu na ya n'unu ya eme toli lụbalị ọlụ tụtabali ego oyibo ka o solu n'ọnụ na-ekwunu ka o kwucha ọ nọrọ ọ bata ekwuelie agbakpọ ya dịka izu eme ya mgbakwa n'oyiwe ọ na-ayọ unu n'oyiwe unu ya melie ọnụ mee ya ọdụ nnekwuo ọ na-ewetali unu ibe unu ya na-eli ndụ na-akpụta ebi abụrụ alụ ọnwa mmadụ kababụ ọbụ isi kabapa bapara isi na-abụ ọnụ mee ya ọdụ nnekwu ọkpụtakwuolu n'ụlọ ebi ọrụ onye liketa ọkụkọ liketa ebune olive ebi o ji na ebune wee bịa n'obu nke n'ọbịa wee na-ayọkwa unu mee ka arụ dị ya mma ka arụ dị ezinụlọ ya mma ndụ na-achụ ya kabada ndị ọ na-achụ kabada na ekpere ikpe nọ n'ọbụ ise ọya wenyite ọjị n'ọjị ka iji n'aka wee na-akpọkọ ezumezu agwụ do na be nna gị do na ngwulubilo nwa onye ọnwa dị ya na-abịa ka ọ mee ya nnekwu mee ya oke ibe anwụ bụ mkpi ya unu bụ agwụ ma elie n'iwe gị wobi ọra ilo nwa na ya yọba aka ji ọbọ nke n'ọbịa ọbelikpe nọ n'ọbọ mekwuo ka ezinụlọ ọgụdụ mma ma ndị ezigbo ọyị iwe ọma mebele onye ọbụla ndụ na-echele gị njọ ajọ ibe jekwubeba o mete ka o vulu ọya na ekpelikpe nọ n'ọbọ ise anyị si na eze nke n'ọbịa ọ nọ n'iru agwụ ọ na-eme nwa dị ya na ya tata bụ eke eze nga ọ sị na ọ na-emelụ nwa dị ya na ya ọ na-eme nwa dị ya na ya agwụ ọya wụọ ya ọya weta ọjị nne na oke na nne oke ịtọ ka ọ gbalụ ọ gbuli nwa dị ya na ebe ikenga ka egbuliri nwa dị ya na n'ikwu nne
anya bụ ike nke unu gbuli nwa dị ana na ọ ga-abalị ya ọya weta nke dị n'iru ngwanye ndị agwụ nye ndị agwụ na nwa dị ana ya na-aga n'iru mmafu anara egbu awọ ọya welu nke chala iru enu nwa dị ana ngwa seli nke gị na odo n'igwugwu iri bịara ka o doolu gị na ahụ na ọ ga-ahụ gị na odo n'igwugwu ọya weta mmiri ọkụ na-eme ọsọ na taịm adịrọ gbata mmiri ọkụ ozugbo gbata mmiri agba ị na-ewu mmiri ọkụ na-eze nke n'ọbịa na-agwụ n'iru agwụ ka ọ nọ a na-eme nwa dị a na-agwụ onye gova nzukọ oredo nyewe ọjị na mmiri ọkụ ka ọ na-enyezi ndị agwụ iwe gabalụ nwa dị a na-agabalụ onye si nwa dị a na-adụ onye anwụdụ ọya nọ mmịa ka iji na mmịa na-enye ebe bụ ndị agwụ onye nwa dị a na ka arụsie n'ike ọya nyeba mmịa aṅụọ na-eke aṅụọ n'oyi aṅụọ na alọ aṅụọ na nkwọ nye chi ya ṅụọ ọya weta mmịa ndị ichie mmịa nkwụ elu manya anya amanya aya gbata aya gbata ịgbata gị ọya kpọkuola agwụ bụ ilo nwa agwụ bụ ude mezuo agwụ be m ka alabe nna agwụba amadike na mmịa abịa ya ndị ichie ebe aṅụọ mmịa ka ba tiwe olu nwa bụ ụzọ aṅụọ na-eke ṅụọ n'oye aṅụọ na alụ aṅụọ na nkwọ ọya ṅụọ nke gị ọya na ebe n'ọkụ ojiji akpa wenye ya elu kpọkụ agwụ bilo nwa si na ọnwa dị ana ya varize amadike na ọnya bịalụ n'obu wee na-enye unu bụ agwụ ibe agwụ bụ ude ma ezuo agwụ ikwu nne gị bụ Obiora na arize bịalụ n'obu si ka unu nyekwuoli ya aka agwụ bụ amadike bụ agwụ arize na a na-eku unu na-anyụka amịla ọnụ ọgbọ ọgbụgbụ ka unu menwe unu nnekwuo menye oke anya ndị ilo ka ọ fụ ebe ọ nọ ọbịa igbue ka o gbuo onwe ise ọya tinye n'agwụ ọya tụkwasị ya ọgbọ tinye ya ọgbọ na ọgbọ bulie ọya onye tie enu onye ya enu mma o nwere ike kwụrụ ọtọ onye ụwa enwe enyi ọma onye amụma ara dịle na ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka mana aja ara nwa nke ụzọ afịa ibu udene n'ọgwụgwọ ntụ ịda mbabi na-agachi ọganihu arọ maka uche nkolokwu agwụba ilo nwa agwụba ude mezuo agwụba amadike asị unu niile nnọkọ ọnụ anyụkọ amịla ọnụ ọgbọ ogbugbu ntiwola arize nwa unu ọdụlịa na mma ọya tie nye ọgbọ
Bonye yashi n'ogbu maka na doji ebe amani babu n'ọchagalụkwa ojiri ọnụ lecha oweri lesalụ okwu na-efife were abalị megharịkwa ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu ma ikuku bi otu unyi ụlọ n'ogbo mmiri Anwadiana bịara n'ugwu ka arụdowa Anwadiana mma ndị na-achụ Anwadiana ka wara anya ka onye si na ọrịa arịa iwe ọ bụ ya wele n'ụlọ agwụ unu jewelu Anwadiana ọgụ n'unu mekwu gosi n'iru onye ọbụla ọya tụfịa ọya kụchalụwa mgbịrịmgba onye ite ọjị isi ọbọsọlọ ọbọla ise ọgbawa ọjị onye ya atazini ka ọ taa ọ atazi ọjị ata ekelekwe m unu ọka ọdụ mma unu egbugherịkwete Anwadiana Ikenga ọbọsọlọ ọbọla egbutego Ikenga aka nne aka ekpe n'ikwu nne